So how do you say immediately in Igbo language? Ozugbo, ozugbo, or you can say ozugbo, ozugbo. Ozugbo, ozugbo is for emphasis. Ozugbo, ozugbo, ozugbo. Come immediately. Bia ozugbo. Call me immediately. Kpọọ ozugbo. Kpọọ ozugbo, ozugbo. Sweep this house immediately. Zaa ụlọ a ozugbo. Zaa ụlọ a ozugbo, ozugbo. Do this immediately. Mee ihe a ozugbo. Mee ihe a ozugbo, ozugbo. So if I want it means achọrọ m ya. How do we say I want it immediately in Igbo language? Let me see it in the comment section. Got it?